And to Tromano, to the Brumus, Anaegbuachara, Nasham come to Prununka. Eke tata weke, a common. Lana na heba na oyaka na akpọ Rosemary Olandiala. Anyị nwetagokwa Rosemary a na-ekwu okwu ya. Enwekwa onye chọrọ ka eji ọrụ ya ọrụ. Ịbịa inbox anyị bịa ka anyị kpazie. Oyaka na-ekwu okwu Rosemary. Ọrụkwa sọ Didi na wine ga-use kwe love na men please. Otago nke ahụ ka na-akpọ Canfo. It drives negative energy and brings good luck, good arouse. What you want to say? Okwa Canfo. This is Canfo, spiritual Canfo layer. So I na-erekwe ịchọkwa ibekwa ye eresigi. Na shop gị emunye na shop gị idomi ya dowa na shop gị four corner dowe ya na office gị office na gị na ọkwa kegila ndị ọzọ nọ dowe ya na n'ụlọ gị itinye n'ime moto gị it drives negative energy. It won't come close at all. And especially ndị na-azụ ahịa ndị na-ere ahịa, it attracts customer, brings good luck and good people around you. I guess you go no but tata o eke mara anyị mma. Ndewo.